obi nwanne ndị Igbo niile ụkpụrụ nke eziokwu ebe a na-ekwetara anyị akụkọ ka ọ na-eme na mba ụwa niile ma bụrụ dena ọrụ na mgbekwebere m n'obi nwanne ndị Igbo niile ịchọba inweta akụkọ ka o si eme ịchọba ime ihe na-eme n'obodo anyị Naịjirịa ka o si eme abịazịa na mba ụwa niile jebe n'obi nwanne ndị Igbo niile ndị bere echichi ndị amapụrụ nene. Ndewo ndị ọma na-ege ntị, aka bụkwa nwanne unu nwoke bụ Nwannadozie Ikemefuna. Anyị na-anabata unu n'obi nwanne m Igbo News ebe anyị na-ewebatara unu akụkọ dịka o si eme n'ala anyị Naịjirịa. A sị m nke onye chiri ya zere. Taa anyị ga-enebere anya na ngagharị iwe ụmụ akwụkwọ mahadum Naịjirịa Nsụka mere ụbọchị ole na ole gara aga banyere enweghị ọkụ n'ụlọ akwụkwọ ha. Anyị ga-enebekwaziri anya na okwu onye ụkọchukwu ndị Hausa kwuru banyere Biafra, Afenifere na otu ndị ọzọ na-ahụ maka ntisa ala anyị Naịjirịa. Taata ka anyị na-ewetara n'ihe ndị a niile, anyị si tọọ ntị n'ala ka anyị nụrụ ka o si wee mee. N'ụbọchị ole na ole gara aga ka ụmụ akwụkwọ mahadum Naịjirịa Nsụka pụtara wee gaa ngagharị iwe banyere ọnọdụ ha hụtara onwe ha na mahadum ahụ. Ha kwuru na kamgbe izu ụka 3 gara aga na ha enwebere ihe a kpọrọ ọkụ n'ụlọ ebe ha na-anọ agụ akwụkwọ tinye na ụlọ akwụkwọ ha niile. Ha na-ajụ obu otu a ka a ga-esi wee gụọ akwụkwọ dịka a si wee bata na abụbụ ịnọ n'ụlọ kamgbe ọnwa ole na ole gachara aga. Cheta n'ihe dịka ụbọchị ọnwa ole na ole gara aga ka ụmụ akwụkwọ nọrọ n'ụlọ ihe dịka ọnwa 8 n'ihi abụbụ ọrụ ndị ASUU gbara. Ha nọrọ n'ụlọ na ọrịa anụteghị aka wee nachitezie. Ụfọdụ sịrị na ha na-atụ anya na ihe ndị ahụ na gọọmenti etiti tekwesịrị ndị na-ahụ maka ụlọ akwụkwọ ahụ kwesịrị idobecha ihe ga-enyere aka ka ụmụ akwụkwọ wee bara onwe ha n'uru n'ụlọ akwụkwọ. Mana taa na ha enwebeghị ọkụ nke ha ji enwe mmiri, kedụzi ka ha ga-esi wee gụọ ya bụ akwụkwọ ka ihe a na-ekwu wee baa ha ụbụrụ. Cheta na ụlọ akwụkwọ bụ ebe a na-amụ ihe ọmụmụ, a na-anọ agụ akwụkwọ, na-anọkwazi enwe mmekọrịta mmadụ na ibe ya, na ihe ndị ahụ ga-abụ ihe kpọrọ ahụ n'ala ma ọ bụrụ na anyị enweghị ọkụ dịka o si wee kwesị. Ka anyị gee ntị ma hụkwa ka ha si wee mee ngagharị iwe ahụ. Ndewo. Ihe ọzọ anyị ga-enebekwara anya bụ onye isi ụka alakụba bụ Sheikh Ahmed Gumi kwuru na ndị na-ahụ na-aga ngagharị iwe maọbụ na-ekwu ka ekewa ala anyị Naịjirịa bụ ndị dịka IPOB, Afenifere bụ ndị dịkwazị ka ndị abalịdere egwu ya bụ ndị terọrist bụ Boko Haram, na onweghị ihe dị iche n'etiti ha na-abụ. Ọ gwakwazịrị na ndị na-achị akụkụ ndị a niile ka ha ghara iji na aka nwayọ wee soro ndị a n'ihi na ha chọrọ aka ike. O kwuru na ha abụghị ndị chọrọ ọganiru obodo anyị, na onweghị ihe dị iche na ha na ndị ori, ndị ama na ndị na-ahụ ka obodo anyị nọ n'ọgbaghara. Cheta na Maazị Gumi ụbọchị ole na ole gara aga na enwere ihe onyonyo na-agagharị n'igwe nzirịta ozi ya soshal midia ebe ọ nọ ya na ndị osochi egbu ndị gọọmenti anabataghị
ha buche egbe enyi ha na ha nwere nzukọ ebe ha na-ekwu mana a gwara anyị na ihe ha jere ihe ọ gara bụ ka ha na ndị ahụ nwee kparịta nkata ka e ga-esi wee nwee nchekwa n'ala anyị Naịjirịa. Ajụjụ anyị n'Obi Nwanne News wee bụrụ kedu echiche gị banyere okwu a Maazị Gumi kwuru banyere ndị na-ekwu ọnọdụ Naịjirịa na ọ dịghị mma ọkachasị ndị na-asị ka ekewa ala anyị Naịjirịa ebe ọ si metụta IPOB na Afenifere na otu ndị ọzọ gasị. Kedu ihe nwere ikwu banyere ọnọdụ a? Cheta n'Obi Nwanne News ka anyị na-ewetara n'okwu a na-asị ka nke onye chiri ya zere ka ọ dịrị anyị niile na mma ka emesịanụ. Ọrụ na-emekwebere m n'Obi Nwanne ndị Igbo niile ịchọba inweta akụkọ ka o si eme ịchọba imeghe ihe na-eme n'obodo anyị Naịjirịa ka o si eme abịazịa na mba ụwa niile jebe n'Obi Nwanne ndị Igbo niile ndị kpere echichi ndị amapụrụ nene